Igbo ekele m unu. Lolo Nneka Chimezie na-ekwu anyị na-ewetara unu ọnọdụ Igbo. Ihe m chọrọ ikwu n'ụtụtụ ahụ maka ndị vidiyo anyị hụrụ na-efegharị n'ihu akwụkwọ maka ndị bandit. Ihe ọzọ m chekwara ikwu maka ndị be anyị na-eme apụta ofu onye mee ihe asị na ọwụ a na-erifa atụ ndị Igbo asị hụrụ onye Igbo ga-apụta na-ekwu okwu na-akpọ ndị Igbo niile afa, and you begin to wonder na most of ahụ ọjọọ a na-akpa anyị na ihe a na-ekwu maka anyị bụ anyị nwa na-akọ ọsị ya. Ebe okwu anyị ebubo anyị adịghị defend kwa anyị sorokwa onye aka na-etụsa. Ahụrụ m one lady pụtara na-asị na ndị Igbo azụghị ụmụ ha azụ n'ebe ọbụla all over the world. Emere na ihe ya wuru ndị Igbo. Onye a na-ekwu okwu a nwere ike ọ bụdo onye Igbo, mana ọ ga na-ekwu na ya bụ ndị Igbo. Ewe m na-ajị ndị Igbo na ndị Yoruba ke ndị ka eme ihe ọjọọ asị ndị ka dị responsible. Asịkwuwe nnọọ ndị Igbo na ndị Hausa ke ndị ka eme ihe ọjọọ asịkwube. Mana ịma ihe o ji dị ka nke ha ọ dị silent. Ịnwa anwa apụta ugbu a na-agwa onye Yoruba enwe onye agbụrụ gburu mmadụ nta ndị agbụrụ na-egbu mmadụ. Ihe ọjọọ ha na-eme ụmụ ha na-eme n'ala, mana ịnwa anwa asọ ndị Yoruba onye Yoruba nọ nke a ga-eche gị warning sị ka try kwado ya na onye mee ihe ịkpọ onye aha. So because na nwụ na ha dị ndị Yoruba 20 ịnọdụ akwuo dị okwu ha niile ga-akpịrịgodo nso dị ụjọ godo n'ihe ha ga-asa gị ma ikwuo ya is there. They defend themselves no matter what. Mana nke anyị nwa obere nke aha anyị na-eme eme ọ bụ anyị nwa na-eju ọnụ anyị. Ofu onye mee kidnapping na nsọwụ ọ ndị Igbo anyị. Otu nna anyị kwu Soludo ji wee gaa obodo oyibo si 99.1% wu ndị Igbo na ya bụ ndị Hausa. Agbụrụ na oshi na ihe ndị ọzọ a na-eme na Yoruba land ọ na bụ ndị Igbo na-eme ọkwa ndị Yoruba ga-eme ka ọ na-achọ ikwu na ndị ọjọọ anọghị n'ala Igbo na okwechi nọ n'ala Igbo. Banditri niile anụnwa a na-eme n'ugwu Hausa ndị Hausa na-eme ọ na-abụ ndị Igbo. Ịhụ na nga ndị Hausa pụtasị gị na ha nwa a ga-akpọ ha bandit. A criminal is a criminal. Onye ọbụla wee criminal ịkpọ ya criminal. It doesn't matter ebe ochi, mana this is a generalization. Then inyechazi aka generalize chazi apụtazi kọwazi anyị ọ na-apụtakwa na-alụkwa ọgụ ya. Ka anyị kpakọrọ na onwe anyị ọnụ chọkọrọ bụ onwe anyị ọnụ. Na ndị echi kedu obodo anụnwa a na-achọrọ isi kwụlatacha ndị prisoners Ethiopia adị mmadụ 200 about 190 ụrụ ndị Igbo ọ dị about ewele ya mere okwu. So ndị Igbo dị over 70 million people enweta 190 people nọ na nga. Ụdịkwasị na nga ahụ ha gara wụ na oshi ka ha jụrụ ụgbọ ihe a ga-enwe na minor ndị mekwe minor offenses, maybe migration offenses ọ gịnị. Anyị ewerele ya ugbu a na-ekwu na asif na ndị ahụ zụrụ oshi ụlọ ọhụụ na ihe a na ndị all these criminals nọ n'ụlọ na-eme ma sọ ndị Igbo. No, they are criminal because ibido na-akpọ ha nọ ha wụ ndị Igbo asị nọ ndị Igbo na-eme ị na-eme ise everybody ọ dị wrong. Onye ahụ kwugo okwu a na-asị ndị Igbo ịma na indirectly ị na-akpọkwa onwe gị onye ọjọọ ma owe onye ochi ma ọ kidnapper. Because mgbe ị ga-alụzi ọgụ ya awụ mgbe ị pụrazị Igbo people do the kidnap ịbịazi ịbawa mba ya o mekekwanụ sense. O mekeghị sense. So ka anyị mara na ihe otu enyi nwa bụ n'anya ọkwa anyị ga-edifend ndị Igbo. Aha onye kpọrọ nwa nkịtị ya ka ọ ga-aza. Aha onye kpọrọ nwa nkịtị ya ka ọ ga-aza. Onye kpọọ ọba ya mkpọkọrọ ewere ya kpofuo ntụ
On a wooden before one lady put on a before you hand Igbo, he mentioned Igbo on a table. When I get I mentioned Igbo, and I hold the water. When I saw you, he mentioned on Igbo. When he Jamie, and in the line of the way joke. In a line everywhere in Nigeria, Pitolo. Due to Taiji, if I put the politician side. Now, Bahana, why have we a ceremony show? It's in there one now. Why have we a ceremony show? We put a protest. You know, this is what I the politician side. Now on an engineer, they're in a detention. How many of their politicians go to Gaga? Where more may protest about it? How many Potagoro? Or why they may protest about it now? Man, oh, challenge. This brainwashed, deranged fanatics. So, their name on my page. I'm saying now we're going to not may protest. No problem. Call Nigerians out. Don't come and insult our politicians. Or what you were on pit up politicians side and see if politicians don't name on the streets. In as much as I put them like hold our politicians responsible. Man, put on or one address so one you run on our go one. I don't want to hammer. But you see, I'm not trying to name John had lost a good politicians, but they are no bitches here. When I catch a mumpa in a extra type of one, only wobblers roshi, only patayas on the Banama correct, and my bamba here. Only a potential and the woman's not going to you on your shower, on your shandow, about 10% of us not into crime. And when Tonya Mary here, we are energized deep when that is wrong and shameful. I'm going to put a blatter from Ethiopia, majority in the Bukem. I can get a blatter in the ever majority in the European. What can do about Pataway? Even how would he have Zoom? How much I get weapon a pet? I will be because on up on it, so they don't tolerate it. What I came up when they would get you name. And when you could on your material, when you get one mad, I a criminal, or a killer. I won't make killer. So also a lot of us are a killer. So because only wobble are proud of yourself, you wrong with your car, when on your outside of Putana, we both share your honor. Saka, you it is a criminal, don't call a criminal an Igbo person. And again, Nanda Shitopia na Pata does not mean Nahani Lebranga were criminals. And what are some of them go maybe na hem with Hakoko? And what are some of them go maybe nobody here? Maybe Jahana Wani, maybe Honey local or log. So many things can get them into, or maybe drugs. Does that mean now on your black guy were criminal? Even in Nigeria today, majority of them are not even criminals, and the security agencies now not safe. And when a case when we Nigga kidnap my worker, so she did and the police now. I can't be hot. So because it won't can be done over catastrophe why I have it all on why too much. And they probably know when only we beg it. Me I am not Nigeria and I walk. No, when I am Nigeria, I walk. I walk on no walk, I have no walk on doors. So you did on a walk on doors. So also had you know in Nigeria. Ndo so na Nigeria, I'm na Nigeria walk so ha no pera. Anyi wa wundo on full ground. Anyi wa wundo buru Nigeria wholesale. Anyi wa wundo buru Nigeria wholesale. So mu ana eche na I ga ejikọ na aka ọnụ. Anyi wa ga akọchasi Igbo. Ipo ganga ndị Yoruba gbapụrụ ihe ọsọ nwanne ha mere chọọ nwe okwu ha ga-defend ya because ha rụrụ as an outside and that is what countries do.
I couldn't be watching now one gas an Igbo nation man, or Yoruba way, Yoruba nation man. Here I am, put a name, one Nigeria, only of them are gonna walk. We all know. So the area Ibido belong where be belong. You wouldn't know Igbo may grow like more. I get my way only Igbo may matter. Support, but in they defend the two to say defend. What I say defend, when you behind me, you don't do now. Or what do you know? That Udo. Yeah, nature side because only man at time, or do they actually by me when you buy me when you're banana, nature equal to your bargain kitchen. Kai went on why or what tidy they unite to one. Ne bully well, it will Obodom grace. And you put on that grace. It's open a lot of things they change about Tundi. When I get amazing, and what they may when he change one way, I can't only, I can't nor it up. And then, Ben, you not near way back on your bullet, ya catch no. But what did he bear? We are saga on social media. On your blam, man went to. If you don't care your interest. Ye defend the Panaya. So, I question like our emotion now and override our sense of judgment. Makana ana lokwano Ghana, so look for one Macandozi. Now, someone Nana have liquid yearly. Kina you bonny, we begin me in a make now when a chicken on your gate for Panaka law yourself. I still stand. Nia and ammonia quoku. And up we is I gave we away. Come to that, no, I want to say Biafra or that I want to banditry country. Kaine with it. Come on, 9-11 and then with common interests. Common interests are people should be allowed to air their opinion. Because I don't know suppress voices. It's not quite up that we're very good joke. My father man, he has a back paper in Nigeria, Nigeria, the game. My father, I'm not quite in a bear when Nigeria, the corrupt Nigeria, the game, Nigeria, Metagahayam. I keep it don't know, but correct to one here. I see maybe in Nigeria. Gini can nam didn't know and go quite actually suppressing his voice. Man, and didn't not suppress the voice because of Nam de Carlo, this was an intended Nigeria. Hello. So, them are gonna walk quite illegal. And I get a car on a lawyer. I got my partner. Father just so well damage control. I'm gonna pay him and what I am damage me for one can control. And what they have damage, I am not control. Oh, don't you quit your question? Will take it. No, I think actually may pack. Actually may pack. I want pack. I don't know, madam. If you want to pack. So Just come out front. Oh, don't you question? Yes, ma'am. I got me broken. You're back here, you'll give us something. In where hands of window. So, and when him could go not now with the joke, but I will defend them, I apologize. So, also the M. Nepuno Tota. And when they had a car, and when they had a car, damage control. Okay, what they had damage, they might for one can control. A joke cookie. And that why we have touched as a joke and why man events to buy. See what I'm not touching, Missiano. So I need to know to you because if I on social media, I know double show why, which I think is not proper. It's not right. Now, I double show why guy question hand what's a dog. I know this is so why dog.
ihe eji na-alụ ọgụ ahụ wee eziokwu adịkwanụ ha abụọ eziokwu one. Truth is just one. No, na-aghọta na eziokwu one. Mgbe ị bịaghala na-eme ka eziokwu dị two, ọ ga-awụ ka ndị ọhịa na-enye nsogbu anyị chọrọ ka eziokwu dị two. So ụmụnne m na agwọ nọ n'akịrịka na onye a na-acha na ha chịkwa onwe ya, na onye a na-azọ na-azọ onwe ya. Eziokwu gbawaghala mkpe, nsogbu adịgo. Na ihe anyị na-ahụzi n'ụgbọ ahụ na nga ihe acha anụ, ụfọdụ na-asụsị na ụkwụ anyị dị ka ụkwụ anụ. Igbo ka anyị kulie enu dịka aka ọnụ mara ihe anyị mere onwe anyị. Ndewo.